nnukwu dibịa bekee nke ụlọ ọgwụ mahadum Chukwuemeka Odumegwu Chukwu Bamakụ Ọka Dr. Joe Akabike ekwupụtago na mbuli n'ọkwa bụ nnọọ oke nke dịrị ndị ọrụ n'abụghị ihe nke onye chọọ enyetụ ya. Dr. Akabike kwupụtara nke a n'oge achịkọbara mmemme nrịta ụka nakwa ịgba ajụjụ ọnụ maka mbuli n'ọkwa nke ndị ọrụ na ya bụ ụlọ ọgwụ. N'oge ọ na-agwa ABS okwu n'Ọka ka Dr. Akabike na wee kwupụta na ndị Anambra nwere nnọọ isiọma n'ebe ọchịchị enwere ugbu a nọ wee na-etozi ọkammụta Chukwuma Soludo maka nkwado ya wee nye ụlọ ọgwụ a mere ya bụ amụma mbuli n'ọkwa ji wee kwuo omume ka Maka Chibụzọ Okoye kọtapụrụ gị akụkọ a. Ya bụ onye isi ụlọ ọgwụ ahụ gwaziri ndị ọrụ ka ha kene gọọmenti Anambra steeti site n'ịdị uchu n'ọrụ ma tozie gọvanọ Chukwuma Soludo maka etu o si tinyekwu ego n'ego a na-akwụ ndị ọrụ oyibo na steeti a. Onye isi ndị ahụ na-eme ya bụ ihe nnwale bụ Oriakụ Nwando Obianọ, onye bụ onye nagoro ezumike nka dịka onye odeakwụkwọ ọkpụtọrọkpụ n'ụlọ ọrụ ahụike steeti a, mere ka amata na ya bụ nnwale dị na ụzọ na-abụ nke ndị nnukwu na nke ndị obere, ma kwue na ndị nnukwu dị mmadụ 41 ebe ndị nke obere dị ihe dịka 100 mmadụ. Oriakụ Nwando kwere nkwa na ha agaghị eme ojoro n'ụdị ọbụla dịka ha na-alụ ya bụ ọlụ, ma dozie aka na ntị na onye ọbụla ebuli n'ọlụ bụ onye ga-egosi na ya tozuru etozu ka ebulie ya n'ọlụ. Otu onye ọlụ ahụike n'ụlọ ọlụ ahụ bụ Maazị Vincent Ndive kenere ndị isi ụlọ ọlụ ahụ nakwa gọọmenti Anambra steeti maka ime ya bụ nnwale nke eji ebuli n'ọlụ, ma rịọzie ndị na-eme ya bụ nnwale ka ha nye onye ọbụla ohere igosipụta ka ha mara ma rakwa imegide onye maọbụ onye ọbụla. Site na Ọka, aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.